Ode nyute na nwere kosti de kai kọrọ gị aba kozo ke anyị na-akọrọ gị na gọọmenti Anambra steeti agwago ndị isi ụlọ akwụkwọ nakwa ndị nkụzi ụlọ akwụkwọ dịgasị na steeti ya ka ha mụrụ anya n'oke n'ọrụ dịrị ha n'ihi na gọọmenti adịghị njikere ịnabata akparamagwa gbasaghị m n'etu ha si alụ ọlụ. Nnukwu onye isi oche ụlọ ọrụ Anambra State Universal Basic Education Board ASUBEB bụ Dr. Nwadinobi nyere ndụmọdụ a n'oge njem nnyocha ọ gara n'ụlọ mmụta praịmarị dịgasị iche iche maka tam nke atọ. Queen Anibog bụ onye ọrụ anyị wetara anyị akụkọ a n'uju ka abịa ihe si wee gaa. Ụfọdụ ụlọ akwụkwọ nke ọ gara njem nnyocha bụ State Model Nursery and Primary dị n'Iyagu Ọka, Community Primary School nke dị n'Ọkpụnọ na Agwala Ọka Primary Ọka, ebe achọpụtara na ụfọdụ ụlọ akwụkwọ adịgo njikere maka ịgụ akwụkwọ, ebe ndị ọzọ ka na-akwado n'ihi na ahụrụ ka ha na-azacha na-ekpocha gburugburu ha na ebe ha na-agụ akwụkwọ nke ha kwesịrị ime n'ụbọchị Mọnde. N'ụlọ akwụkwọ State Model nke dị n'Iyagu Ọka, onye isi ụlọ akwụkwọ ahụ bụ Oriakụ Augustina Oyanna achọpụtara na ọ nọrọ n'ụlọ ọrụ ya, mana n'ụlọ akwụkwọ ndị ọzọ agakwara njem nnyocha ahụ ndị isi ụlọ akwụkwọ ha nọ n'ụlọ akwụkwọ dịkwa njikere maka ịlụ ọrụ ụbọchị ha. Mgbe ọ na-ekwu okwu, onye isi ụlọ ọrụ ASUBEB bụ Dọkịta Nwadinobi kwuru na ọlụ Gọvanọ Soludo na-alụ na ngalaba agụmakwụkwọ wụ ihe na-amịta ezigbo mkpụrụ nke gosiri otu ndị isi ụlọ akwụkwọ na ndị nkụzi si wee jupụta n'ụlọ akwụkwọ ha ka a na-ebido akwụkwọ, n'ihi na ọ sị na ihe dị otu a adịghị emebu mbụ. N'ihe ndị na-ama ụlọ akwụkwọ ndị ahụ agara njem nnyocha aka n'iru dịka ụfọdụ na-enweghị ogige, Dọkịta Nwadinobi kwuru na Gọvanọ Soludo ekwela nkwa na ọ ga-agba mbọ ịhụ na ihe dị otu a abụghị ihe a ga na-ahụzi n'ụlọ akwụkwọ dị na Anambra steeti. Queen Anibog, akụkọ ụwa ABS.